nwa ihe a na-ebe agụzụda n'ike ụmụ Igbo ndewonu. Aha m bụ Chidiebere. Abụ m onye Igbo. Dịka nwa na-eto eto, ọ nwere nne na nna m na-akụzi m dịka nwa afọ Igbo. Ọ bụ ihe ihere na ụfọdụ ụmụaka Igbo amaghị ihe ekwe na-akụ n'okwu Igbo. Nke na-ewekasị m ahụ bụ na ha na-apụ amụ asụsụ ndị ọzọ mana ha amaghị abịshi dị Igbo. Lee ya ka m gwa gị, abịa n'English language, you can't speak more than me, but that does not make me Chidiebere not to speak my mother tongue. Never. M ga-eme ma tabie niile. Ọchọ m iwere ohere a gọọmenti ji si onye apụtakwala iwu kụzie mkpụrụ edemede Igbo. Gee ntị nke ọma. Abịshịdị figigwelute he iejeke kpekwele mene nwewini okpo iriseshiti uvinwineze. Eji m n'aka na nwere mụtara n'ụbọchị nke taa. Dịka ụmụnne m, ka anyị gbakọta n'aka jikọta aka ọnụ dịka ihe ndị oyibo kpọrọ bond. Igbo bond ka asị ghara ịnyụpụ ndị Igbo ibe m, biko dododo ka anyị aka gbasaba ozi a ka o nwee ike iru ụwa niile ntị ka anyị kwalite n'asụsụ Igbo. Go and subscribe in Igbo Bond TV na YouTube ka unu ike ị na-enweta ozi maka na anyị kọọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Aka m bụkwa Chidiebere. Ka emesịa anyị.